Don't drink water because you are thirsty. Aṅụla mmiri maka na ọ na-agụ gị. You drink because you need it. Ṅụọ mmiri maka na ahụ gị chọrọ ya. Drink water regularly. Na-aṅụ mmiri oge niile. It will help in your system. Ọ ga-enyere aka n'ahụ gị. A lot of sicknesses that people have, Ọtụtụ ọrịa ndị mmadụ nwegasịrị. if they will drink water. Ọ bụrụ na ha ga-aṅụ mmiri. Listen, Gee ntị. they won't tell you this in the hospital. Ha agaghị agwa gị nke a n'ụlọ ọgwụ. Why? Because they need your money. Maka na ha chọrọ ego gị. The more you pay for the drugs, the richer they get. Ka ị na-akwụ ụgwọ ụlọ ọgwụ ka akụ na ụba ha na-abawanye. Ngwa, ihe ị hụrụ ọ dị gị mma? Did you enjoy this video? Oya, subscribe. Subscribe zianụ biko zienụ. Subscribe. Hit that subscription button so that you'll be getting notifications whenever we post. Ngwa, ka emesịa. Ọkwa Ada Love World na-ewetara gị ozi a.